As I was preaching last Sunday, I didn't mention anybody's name, but if you claim that you are the one, let it be you. Bụ ndị sili na ndị kọlọ bịanụ na Fada Mbaka akpọgozi okwu afa. Fada Mbaka emego vidio ọzọ wee kọwaa na meseji ya pasịrị mbọsị a na onweghị onye akpọrọ afa, mana itekizi ya personal ịmarakwa na ọgụ na-agwa. And true, ọ bụ na ịbụ man of God wee take message Mbaka personal, it means that ị na-eme arrange nke eziokwu. Ka ha pikwa ọtụtụ okwu, watch on ya bụ video. As I was preaching last Sunday, I didn't mention anybody's name, but if you claim that you are the one, let it be you. Woe betide me if I don't preach the word of God. What is fake is fake. I am warning men of God everywhere. Stop anything arranging prophecy. I didn't say it by mistake. It is an unmistakable utterance. Any arranging miracle. If you want to do, I'm even talking about prophecy. I've not come to the issue of the miracle. That one is another issue. I will still come to it sometime by the grace of God. If after 28 years in this prophetic Calvary cross I'm carrying, I cannot look at somebody and tell you the truth, then I am not serious. The worst you can do is to use my name and defend the rubbish you are doing. I call it rubbish because there's no reason why somebody who is looking for the fruit of the womb or a male child will come to a man of God, a woman of God. Instead of praying for the person that God will answer the prayer, you tell the person it is your mother-in-law. Forget that rubbish. Don't fake the Holy Spirit and destroy somebody's marriage. It is your husband. Anytime a male child comes, he uses it in the occult. Many marriages are destroyed through the so-called prophecy from the so-called men of God. What a rubbish! Somebody that you know that has come to you with a problem of such nature. My husband has given me only this year or I lose the marriage. Why don't you invite that man for prayer? If it's a prayer for gender selection, the person you need most is the husband, not the woman. What is that woman doing in your prayer house? Can ekwukwe ihe ọ bụrụ na ewere ndị na-enu ozi a ya na-aga online, ịbụ man of God, ịbụ woman of God, ọ gị nwapara onwe gị je dotebe man of God, gekwe ntị ị na-achọ, ọ bụ nwa nwoke ka ị na-achọ nakwuru di gị. Amara m ị nọ be man of God eme. Ọ bụrụ ndị politician asị gwawe ha nke gbasaziara anyị nwa anyị ọzọchie ya. Then many mother-in-laws, ọtụtụ ndị nne di were broken heart. Ihe bụrụ ha nne di ya na-agọ ọkwa m sịsị nụta nwatakịrị ya onwekwe m asị gị hafụ ihe ha. And when you go home, if you tell her that, she will begin to react. Kedu onye a ga-ebu ihe ọma react? We have a lot to digest today. We have a lot to share today. Many things to share. Just relax your mind. Nna dị gị nọ n'ogboni. Ọ na ya ji nke ndị nke nwoke kwesịrị ịbịa. Ejide family tiwa. Is it the Holy Spirit that told you that, or you manufactured the story? And as Paul says in 1 Corinthians chapter 9, his preaching is not to make money.
Many of us have started using this preaching thing to mine money. Not by money mining. In case job with the Bet Niger prophecy. The prophecy made Bet Niger. Try and lock. One informer from Enugu. Informer from Enugu. Gamu nwa nwoke mgbede otu a. Ifeọma na one nọ n'Enugu. Pascal from London. Pascal one n'ebe a. Kedu ihe ji aghọrọ unu? Why are you people being messed up? What? So one day to say, what is wrong with your brain? To onye ahụ gị na aka na isi. Say, what is wrong with your brain? Metu mmadụ isi aka n'isi. Say, what is wrong? A parabattery dignity. Say, a parabattery dignity. Hi. One Emeka. Emeka. Emeka Okeke. Emeka Okeke one nọ na Enugu Ukwu. Okeke one nwere n'Ituku. You are being bamboozled. They have hoodwinked you into erroneous belief. Such things do not last. Give it time. What is fake will fade. Quote me. What is fake will fade. What is fake will fade. Onye chọrọ inwe ego na Dangote ha. As rich as Dangote is, he's still borrowing money from the bank. Investing. Enter into business and do it. Stop using the name of God to dupe people. Prophetic trial and error. Prophetic Bet Niger. Odabakwa, and on Adabakari. Asagi shi izuzu yariwazia. Oye na achonwa. The worst is even somebody picks names of people to a man of God. Man of God, pray for me. These people are coming for my hands in marriage. And the woman, after going to the man of God, came back with tears. What she may never tell anybody. And she is passing through broken hearts. She may say, I will never go to church again. I said, I don't more anonymia. But I don't more. What I carry hujuraya? Broken hearts. Obiembawa. And ọ bụ na ịbụ mmadụ na-watch video, ọ bụ na ịmaghị ihe bụ the first message na-eso okwu niile a, ọ bụ na ịmaghị ihe Mbaka kwuru na across this whole katakata everywhere. Watch anụ video anụnwa. Yes, the Lord your God will raise up for you a prophet from the midst of your brethren, like me, Moses. To him you shall listen. Unu akpọchikwe n'obi unu, unu ga-eruere nwa onye amụma isi. Onye amụma ọkpọnite ga-akpọnitere unu ga-eruekwere ya isi. Verse 16 says, this is what you desired and asked of the Lord. Ọkpụ unu yọrọ Chukwu. Let me not hear again the voice of the Lord my God, or see his great fire anymore, unless we shall die.
Chukwu na ya chọrọzi n'onu gị, n'onu gị na-achịsu ya anya ọkụ n'ahụ. If you mere na Luke chapter 24, oge Jesu si n'inikunite, ndị amaghị si ebe ọ na-agwa okwu asị na when he was speaking, our heart was burning with fire. Okwu ya bụ ọkụ maka na Deuteronomy chapter, amen and amen. Okwu ya si na Deuteronomy 14 na ya bụ ọkụ n'onwe nke ya. Nekwa onye anyị na-emekọ ihe na Hebrew chapter 12:29, ọ sị I am the devouring fire. Mụ onwe m bụ ọkụ, abụ m ọkụ. Deuteronomy 4:24, I am the devouring fire. Ọkụ n'onwe ya. Zechariah 2:5, aga m abụ ọkụ gbaa n'ogige. Ọkụ n'onwe ya. Exodus chapter 3:1-4, ọfọ ọkụ na-ewu gudugudugudu. Ọkwa Chukwu a. Ụmụ Israel si biko Moses yọrọ anyị Chukwu a, ya gwazi n'anya ukwu na ọkụ na-achọ ịgbagbu anyị ebe ahụ. Ọ na-ekwu tọnda na-agba ebe niile. Ya gwazi na anyị directly, ya kpọlitere anyị onye amụma. Ọ sị ụmụ Israel, ọkwa ihe unu yọrọ ka Chukwu mere unu. O mekwere unu ka unu si wee yọọ ya. So unu enupụkwara onye amụma anyị isi mgbe o suru. And the Lord said to me, they have well said all that they have spoken. Ihe niile ha kwuru nke ọma. Deuteronomy 18:17. In verse 18 I say, I will raise up for them a prophet from among their brethren like you. And I will put my words in his mouth, and he shall speak to them all that I command them. All that I commanded him to say. And whoever will not hearken to my words, which he shall speak in my name, I myself will require it of him. Onye ama nge ntị ma mee ihe o kwuru. Onye a ka m ga-ajụ ajụjụ. Ọ gwa m ihe na-ese. Verse 20, mana ekwe the dangerous part of it. Onye nọkọtazie m onwe ya onye amụma ma ọ bụ ha. N'ụdị ọ na-abụ ọ nọkọta ihe uwe na social media, onye ọbụla azazi onye amụma kwuwezie. Majority carry the vote. Adịghị na prophetic life. It is thus says the Lord. If the Lord has not said it, don't misquote him. Nke Chukwu kwuru ga-emenata. Ikwucha ya o mere mana ọ bụrụ Chukwu kwuru ya. That is the way of authenticating the authenticity of an authentic prophecy. By its fulfillment. Amen. Kunu ghọta ihe m kwu. Site na mmezu ya ka esi ama mbe na-abọ nke bụ oke. Na anya ka eji ama ọka chara acha. Amen. Ọ sị onye bijizi aka eme owe ya amụma na-ekwu ihe m na-ekwurọ na onye a ga-anwụ. Verse 20. Nke a bụrụ mmadụ si ka ya jee gwọta something because onye amụma anaghị agwọta ya agwọta, anaghị eji asata ya asata. Ọ bụrụ agwụ ka a na-asa. Prophetic gift abụrụ agwụ a na-asa. Ọ bụrụ na papa gị were alụsọ na-eyebu nri ka ije kedo akwa ọcha na nke na-ewuzi kịta. Ife osisi kedocha akwa ọcha na akwa red pịagbuo ya ọkụkọ. Nwa ọkụkọ na-ewere ihe o mere akpọdo isi n'ala ya na ihe ụwa na-eme. Mmadụ asị ka ya jee satara gị ike ndị amụma. Onye ahụ ọ na ọma mmewa ọ na-ebu amụma nke name that could not have it. You can't give what you don't have. Say is na unu. Ọ this arrange thing na-ewuzi kịta. Mmadụ esi n'azụ matacha everything about you. Send otu ya ga-abịa kpọta gị. Ọfụ gị ọkpọwa gị afa. Ya bụ arrange work. And ndị niile na-ezuzu ụdị ha must be careful and stop deceiving people. Stop deceiving people. Deuteronomy chapter 18:20 say, otherwise you will die. Because people have problems. Don't perpetuate their problems by adding another problems into the problems they came with. It's manipulation. If you want to be famous, there are other ways to be famous.
If you want to be rich, there are other ways to be rich and wealthy. It's not through prophetic deception. Prophecy is a dangerous unit. Prophetic ministry. And every second is not a time of thought, says the Lord. If somebody tells you something, say, somebody told me. Don't say the Lord says. Onye sị gị na ya mara afa gị kpaa afa gị sị gị adị n'osu agwụ onwe nwanne gị nke ọzọ nwụrụ anwụ nwanne gị nke ọzọ dị ndụ mee nka mee nka enwe mgbe unu bi na Cameroon na-egekwe ya ji mara ihe niile jụzie ya ajụjụ kedu ihe m kụziri na UNEC last week ebe ọ bụ ọmachasịrị fa ncha fụchasị ha ncha. We can't allow you people to be deceived. Deception is moving like a whirlwind in the church today. People are defrauding people in the name of prophecy. Even in the days of Jesus Christ, he doesn't prophesy to everybody 24 hours. Oh, God, so Chineke ozie. Onye ahụrụ gị mara afa gị ngwa ya gwazie gị afa nwanne gị nke ọzọ n'ebe dị otu ebe a gwadebere ha ka ha kwudebere. Ọ bụrụ na m ekwuru ihe Chukwu am not happy with me. Many people who are mining money from you people, mining money, are using prophetic deception. He has coming job. Beware of them. I want to say beware of them. Metuma the son of the way I can say zekwere ha. Oh ha ga-asị gị zere nwunye gị. Erizigona ihe nwunye gị si. Ka nwaanyị ya wee payozie gị nne. Nne di gị egbu oge. Mama gị hetiri gị. Ya bụrụ gị n'amụma na mama gị ga-eje bara ọ ga-abara gị mba echi. I mere ihe na-adịrọ mma, mama gị na ọ ma bara gị mba. Ka gosipụla amụma ka ọ bụ. Amen. Anyị na-ekwu maka Deuteronomy 18 verse 20. Ọ bụrụ na Chineke eziri ọ ga-ezi n'onwe gị. Be honest and be sincere and be authentic. Ọ bụrụ na m na-apụta ụka na-abịa ụka ebe a mmadụ banye na moto m wee sị m na onye dị otu a dị otu a bụ moto dị otu a nwekwara nsogbu dị otu a. Ịgbagotezie n'ọta sị thus says the Lord. O nwere onye na-ebe afọ ya bụ Joseph. Joseph. Metụ onye ga-esi afọ ya bụ Joseph. Metụ ya aka mmadụ ise anọ n'akụkụ gị metụ ha aka. Say, are you Joseph? Are you Joseph? Joseph from Ekulobia. O tega alụwala ọlụ a na-alụ ya alụ. Gwa mmadụ gị na a na-alụ ya alụ. Ha na-alụ ya alụ. Ka etipi akwa udene a. Ihe a bụ akwa udene a ga-etiwe ya. Ụmụaka emeta akwa udene che na akwa ọkụkọ. Akwa niile abụrụ akwa ọkụkọ. A na-enwe akwa agwọ. Imekpo na akwa agwọ bonye na poultry farm gị aha chee ya na akwa ọkụkọ. Nwa agwọ jide ọkụkọ gị niile. Tarie. In the time where everybody needs signs and wonders, deception is very easy. And inuberodi, akagwa marriage inuberodi, oh ya keregi. How do you want somebody to control your destiny? Stop putting your destinies in the hands of human beings like you. Only God is able to handle your destiny securely. If you have not married, and so the Bible says in Psalm 115 verse 12, the Lord is mindful of me. The Lord is mindful of me. Can somebody be more mindful of you than God?
In Psalm 138 verse 8, the Bible says, God will perfect that which concerns you. Ihe abụ ihe banyere gị, Chukwu ga-ahazi ya nke ọma. Bere so ma ọ bụrụ gị ka ọ gbasara. Ihe ọbụla gbasara gị, Chineke ga-ahazi ya. He will perfect it. Because in Philippians 1 verse 6, he says, I am sure that the Lord who started this good work in you, my Bible says, will develop it and perfect it for you. He will perfect it. Because in Hebrews 13 verse 2, the Bible says, looking unto Jesus, who is the author and the finisher of our faith. That is why in Hebrews 2:9, the Bible says, we do see Jesus. Anyị na-ahụkwa Jesus. And the Bible continues in John chapter 1 verse 29. Look at the Lamb of God who takes away the sins of the world. Nekwenu nwa atụrụ Chineke onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ naanị ya ka a ga-ekwesa anya maka na okwu ya asị. Now the book of Isaiah chapter 28 verse 16. He is the rock, the stone, tested and trusted, placed upon Mount Zion. Oke nkume anụchara n'ọnụugwu Zion. Onye ọbụla tụkwasara ya obi, ihere ama mme ya. Anọ m n'ọta na-agwa gị Nwachukwu na ihere ama mme gị. Ebe ị na-efe Chineke. Ndị tụkwasara Chineke anyị obi, ihere agaghị eme ha o ruo mgbe ebighị ebi. Ihe a bụ okwu a. Anọkọta na jiri ndị mmadụ gbawa ego. Ọ bụrụ na iso alụlụ any man of God arrange work, run away. Jee mepe business gbawa ego. Stop using the name of Yahweh Sabaoth, the name of the Adonai, the name of the Elohim. This is a sacred name. You can't use God's name and dupe anybody and go free. It's a matter of time. O mechalụ fancha ọfụchalụ fancha. Ọkwụ na ofulu bụ ndị Igbo nọ na social media. So many of you dị njọ. So many of you dị so desperate. Unu chọọ ka Ebuka Obi na Mbaka gbabawo. O nwere ọzọ unu chọrọ. Unu chọọ ka unu lagba isi febu. That is the only thing na-agụ na agụ. Kedu ife unu ga-again? A message Mbaka pass almost 20 or more than 20 something minutes message. We bụ also 2 word kono point out. We jidezi ya aka na asị na Ebuka Obi na agwa. Fada Mbaka na preach against ndị men of God na-eji vision, prophecy we na-edeceive ndị mmadụ. Ndị fake men of God na-eji prophecies. Ọ na-pass the message. Ndị na-eme arrange. Onye gide message, anye gide message ya, okwu tukwuru ma Bible quotation. Gosi na teachings ka ọ na-enye. Onwere ọkwala afa. We quote Deuteronomy 18 verse 20 to show that no message gonna pass to onye ọbụla dị involved na that kind of thing. We bụ na okwuzili okwu ndị na-atị ndị na-eme na afa na-emecha fancha na-afụcha everything. We dozie ya aka. Biko ajụ ka nchọrọ ịjụ. Nke wa bụ onye Igbo, ọ na ịma ihe bụ mmadụ imecha fancha ya na mmadụ efucha fancha. Ọ na-amara ihe omini. Ịmara ihe omini. The last time ncheki Mbaka na Ebuka Obi agba war fibu enwere issue. So kedu ihe agosulu that no Ebuka Obi na agwa? Kedu that thing na unu ji wee jide aka no si na Ebuka Obi? Na Ebuka Obi na use slogan o mechalụ fancha na ọfụchalụ fancha. O means that na onwe ọzọ bụ onye Igbo ga-use that word again. Ọ ya ka na akọwa. So unu elesi that word of ọfụchalụ fancha na mechalụ fancha, unu elesi gị ya Evangelist Ebuka Obi. Nke na mgbe na mmadụ kwuzi anything use that word ozi. Ọ bụrụ na Ebuka Obi na agwazi. Ebuka Obi ọgwa ọnụ na afịa bụ ọfụchalụ fancha na omechalụ fancha. Ọ bụrụgodu na afịa godu, ihe abụkwa n'okwu Igbo ka ọ bụ. That word omechalụ fancha ọfụchalụ fancha bụ okwu Igbo ka ọ bụ. And onye ọbụla bụ nwa afọ Igbo nwere right to use that word anytime. Does not mean that na the person na-agwa anybody. Mbaka na-achọ ịkọwa maka ndị men of God na-represent onwe ka God. Ndị na-art as if na afa na-afọ everything. Ndị na-art as if na afa na-eme everything. Ọ ndị a ka message Mbaka na-agalụ. Anọ bịa divert ya the message now. Channel that no Ebuka Obi na agwazi. Ka fa nwike gbagbo nwofe awọ. O nwere ọzọ bụ target unu. Ọ bụ na fọgbazi awọ kịta. Unu ga-apakwa wee kwuzie that na ndị men of God na-abụ na anụ ọgụ. Ofu na ga-apụta sịkwa na ndị Igbo hate lu nwofa.
na mmadụ na-aba n'ụlọ nwefa na-emelu ọfa their own thing on their own. A message or pass bụ Fada Mbaka. Ọ nọkwara na video wee kwukwuo sef si na onye ọbụla dị involved na that kind of business should remove his hand. O kwuli ekwu si na onye ọbụla ọkpụrụ akpara afa anụ jideziditi n'aka na na-achọ ka unu ji agwela agba isi fe bụ jiri na nwayọ